I am glad when they say to me, let's go into the house of the Lord and give him thanks. N'ime ndụ m niile aga m na-eto ya chi mgbe mmeri. Onye apụghị iri otuto na ndụ m. Obi m sara mbara ito Onyenwe anyị. Obi m sara mbara ito ya. Mezaya ji ndụ na-ekwu ọnụ m gwara m ekpere. Oge ruru akwa mgbochi enwe kewa ọzara m ekpere. Ụwa bụ ahịa onye bịara ụwa cheta ihe atụrụ ya. Maka na zụta wuruwuru agbasa. Ụwa bụ ahịa gị bịara ụwa mara ihe atụrụ gị. Azụta wuruwuru agbasa. Ka icheta na nwa nke mmadụ nwụrụ ọnwụ. Ewepụtara ndụ nye ya ume o wee bụrụ onye kere eke. Ụra kpụrụ akpụ pụrụ ịdawa. Ya enwewere ụmụ kụnyere mmadụ anwụọ bụrụ onye nwụrụ anwụ. Ụwa bụ ahịa gị bịara ụwa mara ihe atụrụ gị. Azụta wuruwuru agbasa wee fere kụwa. Ụwa bụ ahịa ya bụ ijele ụwa nyere ebe a bịara egwu. Azụta wuruwuru agbasa. John the Baptist n'ụlọ mkpọrọ jụrụ ajụjụ. Ọkwa ajụjụ na-egosi na mgbe okpukpe owute Chukwu. N'ime ndụ m niile aga m na-eto ya chi mgbe mmeri. Onye apụghị iri otuto na ndụ m. Lee Paul and Silas ha ji bụ abụ wee mmeri. Jehova nye ha mmeri. Jizọs wee nye ha mmeri. N'ime ndụ m niile aga m na-eto ya chi mgbe mmeri. Masa pụrụ ime ọnọdụ ọgbanwe. Ọkwa Mezaya ji ndụ na-ekwu ọnụ m gbawara egwu. Masa pụrụ ime ọnọdụ ọgbanwe kụwara ya aka. Guzoro fufere ya ka ịbụ onye ngọzi. Mgbe oge ruru ọnọdụ agbanwe kụwara ya aka. Obi m sara mbara ito Onyenwe anyị. Ọ bụ ya mere ndị ụfọdụ ọcha kee ndị ụfọdụ oji. O mere ọtụtụ ha dị mkpụmkpụ ụfọdụ karịa ogologo. Naanị ya matara ihe o jiri dị otu a. Iwere ajụjụ ụra kpụrụ akpụ na-ekume. Iwere ajụjụ ihe kpatara o jiri dị otu a. Iwere nkwu okwu. Ụra kpụrụ akpụ na-eme ya nga. Ụra kpụrụ akpụ pụrụ ịdawa ka efere nkụwa. Obi m sara mbara ito Onyenwe anyị. Obi m sara mbara ito ya. Obi m sara mbara ito ya. Obi m sara mbara ito ya. Obi m sara mbara ito Onyenwe anyị. Obi m sara mbara ito ya.
ọkwa Mesaya ji ndụ na-ekwu ọnụ zara m ekpere oge ruru akwa mgbochi enwe nkewa zara m ekpere